Akwụkwọ nke Job, isi nke 21. Abụ m onye mbụ zara wee sị, gee ntị nke ọma n'okwu m, nke a ga-abụkwa ebe nkasi obi gị. Ka mụ na mgbe m kwuchara okwu, kwuo okwu ma kwee m emo, m ga-ekwu okwu ka nsogbu bịa. Chee echiche banyere m, tinye m n'aka mmadụ. Ọ bụrụ otu a, kedu ka mmụọ m na-agaghị esi daa, tinye aka gị n'ọnụ gị? Mgbe ụjọ tụrụ m, egwu wee jide anụ ahụ m. Gịnị mere ndị ajọ omume ji adị ndụ, too ma baa ọgaranya? Mkpụrụ obi ha na-eto ha, na ndị agadi ha, na ndị dị ndụ n'ọgbọ ahụ n'ihu ha. Ụlọ ha dị jụụ, na-enweghị egwu. Mkpana Chineke anaghị eti ha ihe. Ehi ha na-amụ nwa, ọ naghịkwa akpalite. Ọ na-amụ nwa, ọ naghịkwa atụba ehi ha. Ọ na-enye ha nwa ehi. Ha na-amụ ụmụ ha. Ha na-eji ọja na ụmụ dịka atụrụ. Ụmụ ha na-akpọkwa ụbọ akwara ma na-enwe obi ụtọ n'ụda nke ọkpọ. Ha na-eji ụbọchị ha eme ihe n'obi ụtọ ma na-aga n'ili. Ha na-agakwa ozugbo gwa Chineke sị, pụọ, n'ihi na anyị achọghị ịma ụzọ gị. Onye bụ onye pụrụ ime ihe niile, ka anyị wee jere ya ozi? Uru dị aṅaa ka anyị ga-enweta ọ bụrụ na anyị ekpekwuo ya ekpere? Lee, akụnụba ha adịghị n'aka ya. Ya mere, ka ndụmọdụ nke ndị ajọ omume dị anya n'ebe m nọ. Ugboro ole ka a ga-afụka ndụ nke ndị ajọ omume, mbibi ha abịakwasị ha? Ọ ga-ebibi ndụ ha n'iwe ya? Ha ga-adị ka ahịhịa ọka n'ihu ifufe, na dị ka kọfị nke oke ifufe na-ebuga. Chineke ga-etinye mwute n'ahụ nna maka ụmụ ya. Mgbe ọ ga-akwụghachi ya ụgwọ, ọ ga-ama. Anya ya ga-ahụ mbibi ya. Ọ ga-aṅụkwa iwe nke onye pụrụ ime ihe niile, n'ihi na ihe ụtọ dị aṅaa ka ụlọ ya ga-enwe mgbe ọ nọ n'azụ ya, mgbe ọ ga-ebipụ aha ego ya. Ee, enwere onye na-akụziri Chineke ihe ọmụma, onye na-ekpe ikpe ihe kachasị elu. Otu onye nwụrụ n'ike ya zuru oke, ebe ọ na-enwe ahụ iru ala ma na-enwe ọganihu n'ụzọ niile. Ara ya jupụtara na mmiri ara ehi, ọkpụkpọ ya jupụtakwara na mmiri ara ehi. Onye ọzọ nwụrụ n'obi ilu nke mkpụrụ obi ya, ọ dịghịkwa eri nri obi ụtọ. Ha abụọ ga-arahụ ụra n'aja, ikpuru ga-akwatukwa ha. Lee, amara m echiche unu na omume unu ji emerụ m ahụ, n'ihi na unu na-asị, olee ebe ụlọ onyeisi dị? Oleekwa ebe ụlọ obibi nke Chineke dị? Mmụọ ndị mmụọ, ị gaghị ajụ ndị na-agafe n'ụzọ. Ị pụghịkwa ịgọnarị ihe ịrịba ama ha. Ma a na-edebe ndị ajọ omume ruo ụbọchị mbibi. A ga-edukwa ya gaa n'ụbọchị iwe. Onye ga-egosi ụzọ ya n'ihu ya? Onye ga-akwụghachikwa ya ụgwọ maka ihe o mere? A ga-eduga ya gaa n'ili ma nọrọ n'ụwa. Ndagwurugwu nke Mireshal dị ụtọ nye ya. Mmadụ niile ga-abịa n'azụ ya dịka ọtụtụ mmadụ buru ya ụzọ. Olee otu ị ga-esi kasie m obi na ndụ, ebe ọ bụ na ọ dịghị ihe fọdụrụ n'azịza gị ma ọ bụghị ụgha?